ụfọdụ ndị na-eje ụka na parish dị iche iche na diocese Agwala n'ụka Anglican nọ ụbọchị ụka wee gbakọọ na Cathedral Church of St. John Ekwulọbịa maka ụka pụrụ iche iji mee mmemme Easter. Ụka ahụ ka ụfọdụ ezinụlọ dịkwa iche iche jikwazi wee tụọra Chineke mma maka ebeli ya na ngọzi ya n'ime ndụ ha. Ka anyị wetara gị akụkọ a ka ọha. N'okwuchukwu ya, ụkọchukwu na-elekọta dayọsis nke Agwala bụ Right Reverend Samuel Ezeofor kọwara ọnwụ na mbilite n'ọnwụ nke Kraist ka ihe dị oke omimi bụrụkwa ebe olileanya ndị otu Kraist. Bishop Ezeofor bụ onye nke gwara ndị ka na-achọ etu ha ga-esi kwenye na mbilite n'ọnwụ, yọzikwara ndị otu Kraist ka ha gbaa mbọ na-ekwupụta ezigbo atụmatụ banyere akụkọ agbaama maka Kraist. Ọ gwakwara ndị otu Kraist ka ha gbaa mbọ kwenye na okwukwe ha nke ọma n'ihi na Chineke ekeghị mmadụ ka ọ nwụọ ma gakwa ọkụ mmụọ. Bishop Ezeofor bụ onye nke bụ onye isi oche nke ndị Evangelical Fellowship na Anglican Communion EFAC Nigeria chetara ndị otu Kraist ka ha mara na eluigwe na ọkụ mmụọ bụkwa ihe dị ire. Ọ gwakwara ndị isi nke ụka ka ha na-agbasa ozi ọma ha n'usoro ghara ịgahie na ya. N'okwu nke ya, onye administrator nke Cathedral Church of St. John Ekwulọbịa bụ Venerable Ifeanyichukwu Ogbuli kọwakwara Easter dịka mgbado ụkwụ nke ndị otu Kristi ma yọkwa ndị otu Kristi ka ha ghara iji okwukwe ha na-atụnyere ihe ha na-agabiga n'ụwa. Ya bụ ụka nke onye merubere ya bụ Reverend Canon Tony Okeke nke ndị kwa ya nọ n'ime ya wee kwee ezigbo ukwe inye ekele banyere ezinụlọ Bishop Ezeofor ya na ịtụ mma nke nwa ha nwoke gara fee ala nna ya otu afọ bụ Prosper Ezeofor na mgbago ugwu nke obodo anyị Nigeria.